nnọọ n'akụkọ iri gbara elu na isi mbido TV na nke iri. Onye ndu nke ụlọ ụka chọọchị ama ọfụma bụ onye mepere ụlọ ụka akpọrọ Grace Hill Christian Ministry nke dị na Warri, Delta State bụ Prophet Evidence Chikasin agbaala alụkwaghịm ya na nwunye ya dịka ya bụ nwaanyị bụ onye ji ụmụ atọ ka Praise Chikasin kwuru na ya na ya anaghị alụkwa ọzọ. Akụkọ ruru anyị ntị kwuru na ya bụ nwa amadi bụ onye lụrụ onye ndu nke abụ na ya bụ chọọchị bụ onye akpọrọ Helen pụtara kwuo na enwezighị ihe jikọrọ ya na ya. You are so confused. Confused members. This Sunday you are in Grace International. Next Sunday you are in Word of Life. Na nke itoolu, omee ihe ejije ama ọfụma n'obodo anyị bụ Naijiria bụ Yul Edochie agbaala ndị ntorobịa ume si ka ha gbalịsi ike na ịgba mbọ na ịchụ ego. Ọ gara n'ihu kwuo na ebe ọ nọ n'ogugo ọ nọ n'ụbọchị taa na ọ bụ mkpọ na ekpere nakwa ihe ndị ọzọ dị iche iche, wee kwuo na ọ bụrụ na ịgbaala afọ 30 n'oge agabeghị iji kpata ego. Na nke asatọ, otu nwa ụlọ akwụkwọ nke University of Benin ama ọfụma dịka Uniben bụ onye ahụ ya bụ Austin Izu anwụọla. Akụkọ ruru ntị kwuru n'ụbọchị Tuesday abalị 29 dịka ya bụ nwa amadi lechara ule nke ikpeazụ na ya bụ mahadum ka a bịara gbagbuo ya. Na nke asaa, ọgụ egwu ama ọfụma n'obodo anyị bụ Naijiria bụ Peruzzi ekwupụtala okwu gbasara ọnwụ onye otu ha bụ Obama DMW dịka o kwuru na nke a bụ nke na-ewute onye ọbụla, wee gaa n'ihu kwupụta ihe o chere bụ ihe kpatara ọnwụ ya bụ nwa amadi, wee kwuo na ya bụ nwa amadi bidoro tiwe mkpu na arụ na-enye ya nsogbu, ọ naghị ekutezi ume ọfụma bụ nke mere eji kpọrọ ya gawa ụlọ ọgwụ. Ọ gara n'ihu kwuo na ndị mmadụ gbalịsi ike ịhụ na ha sepụrụ aka na ịṅụ mmanya ọkụ, ise anwụrụ ọkụ ike nakwa ihe ndị ọzọ dị iche iche. Ọ gakwara n'ihu kwuo na ya bụ nwa amadi ga-agba mbọ ịhụ na o mezukwara nkwa nke a. Na nke isii, ndị British High Commission ekwuola okwu gbasara nwụchi asị anwụchiri nwụchi Nnamdi Kanu bụ onye otu nke ndị Indigenous People of Biafra bụ nke akụkọ na-efegharị na anwụchiri ya. Ndị UK ekwupụtara na enweghị ihe ọbụla gbasara ha na nwụchi anwụchiri ya bụ Nnamdi Kanu, wee kwuo na nke a emeghị na United Kingdom. Na nke ise, dịka akụkọ na-aga na-efegharị n'igwe ọlọrọ ọhụrụ dị iche iche gbasara agwa otu nwaada kpara bụ onye akpọrọ Chidinma, ọtụtụ nnyocha ka na-agọkọ n'ihu gbasara ya bụ ọnwụ onye nwe ụlọ mgbasa ozi bụ nke aka ya bụ nwaada dị n'ime ya. Dịka ozi anụtara kwuru na ya bụ Chidinma na nne ya arụtụbeghị anya nye karịrị afọ 10 dịka nne ya si kwupụta, wee kwuo na ya bụ nwaada bidoro ṅụwa anwụrụ ọkụ ike dịka ọ gbara afọ 11. Agakwara n'ihu chọpụta na ọtụtụ ihe bụ nke ya bụ nwaada kwuru na ajụjụ ọ na-agba ya abụghị eziokwu. Na nke anọ, omee ihe ejije ama ọfụma n'obodo anyị bụ Naijiria bụ Cheta Agwụ ekwuola okwu gbasara ọtụtụ ihe nke na-eme na Big Brother Naija. Ọ gara n'ihu kwuo na Erika na Lekon bụ ndị okwu ha na-akpụ ọkụ n'ọnụ ugbu a na n'igwe ọlọrọ ọhụrụ dị iche iche nakwa n'igwe onyonyo TV. Gara n'ihu kwuo na Lekon kwesịrị ịyọ Erika mgbaghara maka ọtụtụ ihe nke o mere ya. Na nke atọ, ọ dịka okwu ọka na-ebiri ọkụ n'etiti Bobrisky na Tonto Dike dịka Tonto Dike gara n'ihu kwupụta na ya bụ nwa ada abụzighị ewu dịka okwu dapụtara n'etiti ya na Bobrisky. Ọ gara n'ihu kwuo na e nwere ọtụtụ ihe bụ nke a na-ekwupụtaghị bụkwanụ nke ọ naghị ekwupụta. Cheta na o nwere ọtụtụ ihe nke na-agagharị n'igwe ọlọrọ ọhụrụ dị iche iche ugbu a gbasara isiokwu a, maka na ya bụ Tonto Dike wepụtara foto otu nwoke bụ nke ọ bụ na ọ ya bụ onye ịhụnanya ọ chọtara ọhụrụ ugbu a bụ nke butere ọtụtụ okwu n'igwe ọlọrọ ọhụrụ dị iche iche. Na nke abụọ, omee ihe ejije ama ọfụma bụ Sam Nnabike ekwupụtala okwu site n'igwe ọlọrọ ọhụrụ ya dị iche iche, wee dọọ ndị nne aka na ntị ka a ghara ị na-akwanye ụmụ ha na ha ga-alụrịrị onye ji ego. Na nke a na-ebute ọtụtụ ihe dị iche iche ịhụ na ụmụ nwoke tinyere aka na ihe ọjọọ dị iche iche iji kpata ego ma mee ka obi dị ụmụ ha ndị nwaanyị mma. Na nke mbụ, onye bụbu onye ntụziaka nke Goodluck Jonathan bụ Reno adọọla ndị nne na nna aka na ntị ka ha zụọ ụmụ ha ọfụma na nwa ha ọbụla bịakwuterenụ bụ nwoke si na ọ chọziri ị na-eme ka ụmụ nwaanyị na ya ekwekwele nke a, ma ọ bụ nwaanyị abịa si na ọ chọrọ ị na-eme ka nwoke, na nke a ekwesịghị ịga n'iru. Ọ gara n'ihu kwuo na onye o ji dị oke mkpa ịhụ na elebara ihe ụmụaka na-eme oge niile. Ebe aka ga-apịachi ya n'akụkọ iri gbara elu na isi mbido TV, ma soro anyị n'igwe ọlọrọ ọhụrụ anyị dị iche iche na Facebook, Instagram nakwa ndị ọzọ dị iche iche.